Igbo anyị abịa m ikwu okwu ọzọ. Agwachago m ndị Britain n'onu befa maka ọfa nwa ji anyị isi n'ala, isi anyị ji bula aja na ndị Fulani na-akpa ike na fa na-akpa ike kịta bụ na o nwee ihe na-akụlụfe ekwe na itulu nsị. Yes, onye na-eji ọkpa agbawa mgbo, o nwere onye na-asị agaba n'iru ya ka m ji buru ụzọ wee sụọlụ ndị Britain anyị nọ befa ka m nọ na United Kingdom. Ejego m sụọlụ fa n'onu befa sifafa stepụ aka na ana Naijiria, gwakwa ndị Naijiria fanwa binyite n'ụla ndị ijifa isi n'ala, ndị ọchịchị na-ebenefit na-ama kpalikpali nyanwa kafe ejiri ekwu okwu falibezie ka ụmụ nwanne fataba aja. Yes, onye ọbụla na-asị na unknown gunmen na ọ dị wrong, onye ahụ bụ ekwensu, onye ahụ enyebighị ọnụ gobie nye ọnụ. BBC Igbo enyebighị ọnụ gobie nye ọnụ, ma Saridọkụgbọ ma Wazuru Ike enyebichegofe ọnụ gobie fe ọnụ ba na-elizi ụmụ nwanne fataba aja. Ọ bụrụ ma ugo obego na mgbagbu, onye ọbụla ga-ebulu akwa kee n'ume. Ihe anụnwa anyị ayara etekie ize, anyị na-ekpe ekpele si ka Chukwu wetala anyị, Chineke wetala anyị onye inye aka ga-eso n'ụlọ anyị ọgụ a. Ndị mmụọ wee kụnye n'iwe wee bido n'ụba ọgụ, unu wee nọrọ ebe a na-ekwutocha ọnụ. Kịtịkpa ụtụlụ enwere nwanne sachikwe unu anya ebe ahụ. Kịtịkpa ụtụlụ ome gbagbuchikwe ndị na-asị na unknown gunmen dị njọ. Ịmara na Chukwu ebigigo n'iwe, ịmara na ndị mmụọ ekunyigo, unu nọrọ ebe a na-asịtọsi ọnụ. Keke ihe na-eme unu, kịtịkpa ụtụlụ enwere nwanne ụtụlụ omeme tie unu ike na mpio. Ndị niile na-asị na ha na-egbusisi ụmụ nwanne anyị bụ ndị uwe ojii nọ na Nigeria East na ha na-egbusisi fa na ọdịrọ mma, mana fa nọkwa na ebe ahụ. Ọkwa fa na-egbu ụmụ nwanne fa na peaceful protest. Ọkwa fa so egbu nwanne gị asị na ezigbo ka esi ekwu ya. Ọkwa asị na ezigbo oyi karịrị ajọ nwanne, ezigbo oyi karịrị gịnị ajọ nwanne. Nwanne gị chọọ igbu gị bụ onye gbupụ ya isi, ọbịa ka egbu mgbu onwe lie na isi. Ndị niile na-asị na ha na-egbu ndị Igbo ọ na-abụ ka esi ga-enweta Biafra. Kịtịkpa ụtụlụ enwere nwanne tie unu isi na mpio, tie nke anụnwa epekadị. O kwesịrị ka a na-eme ya kwa mbọsị. Kịtịkpa ụtụlụ enwere nwanne tie unu isi na mpio. Kịtịkpa aja na ja unu eze, ịmara aja na ja unu eze. Ndị niile na-ekwu ụdị ihe ahụ fa niile bụ sabotia irati akwụrụ ụgwọ fa kwugo okwu ka fa wee discourage unu ka unu gara imezi ihe unu chọọ ime. Onye a ka esi chọọ ime ensas, ebulu religion bịa, ebulu ke politics bịa, ebulu diversity bịa, ebulu tribe bịa. A na-ekwugheli ọnụ, a na-ekwukwulide mee ndị mmadụ obi oyi, politicize anya. Kịta ndị mmụọ ekunyigo n'iwe bịa igba ọgụ nwanne. Unu nọ ebe a na-asị a na-egbu ndị be anyị, ndị uwe ojii a na-egbusisiba no 90%. Asaridọkụgbọ enyebighị ọnụ. Unu chedi na otu ọka Biafra bịa eji etigeli anya ma Wazuru Ike fachọ dịka Biafra abịa. Ndị niile a fachọ dịka ọbịa fama ụmụ eme melemele n'iru kwa mpiti n'azụ. Fa na-eme gịnị? Melemele n'iru kwa mpiti n'azụ. Onye ha na-eme unu na-egefa ntị chee na fachọ ka Biafra bịa. Fachọ dị ka Biafra abịa chacha, fachọ dị achọ. Yes, eziokwu, fachọrọ ka Biafra bịa. Fanọlụ na-ataghịli ọnụ, enyebijegofe ọnụ goteche ndị irati. Ụmụ akwụkwọ enwere ihe ha na-alụ ego fa, ndị enwere ihe ọnụ fa na-eri ego bichie fa fasolu bịa na kọmenti nonsens. Kịtịkpa onye ahụ jee ndụ ọnwụ kpụ ya iru. Onye ọbụla na-asị na ha na-emechipụkwe n'ọnụ, jọsụ mechipụ n'ọnụ. Unu amara ihe na-aga n'underground. Unu kpọrọ anya, unu bụ ewu.
unu afụrụ ihe na-aga mgbe emi ensas onwe ndị rịpọtụ ya onwe ofu n'ụzọ Aljazeera ma ọ bụ CNN ma ọ bụ BBC ya na rịpọtụ ya ka o wee mee attract international sympathy unu fụrụ ya fa abịatie ya fama ihe ya na-abịachi maka fa na-ebenefit huge fa na-ebenefit nnukwu ihe ọ bụrụ na ewepụ ebe fa si akpata mmanụ fa ga-ata aja eweli ebe na-alụzichiche befa na-alụziche befa kama fa aralisi gbuchepụ mmadụ niile kama ihe a ga-ada unu ga-akwụrụ ọtọ nwa ọgụ ụtara akpụ kama si nwụọ n'ofu nwụ ndị nwụfe ọnụ falibe ọ bụrụ na unu anụrụ ọgụ na ofu nnu isi ga-ebu unu aja unu ga-anọlide n'ihe ikpere ana wee kachachịcha nka wee nwụọ. Kedu ụdị ihe a na-akọ ihe a na-ete ihe ude na-eti ya ude mgbe niile a na-eti ya ude nwaanyị ejighị ete okwu ude a na-asị ka amala onye ga-ekwu m ka amala onye ga-ekwu m mụnwa akwụna ihe bụ ya mba ma mfe onye ọbụla si na ya mechipụkwa ọnụ baa n'ụlọ onye amadị ihe ọ na-eme ya baa n'ụlọ a na-akwụ enwe middle ground aịda na ịpụta akwụsị ike na-ekwu okwu ma ọ na ịgbaba n'ụlọ gị baa n'okpuru bed ịpụtakwara anya wee si nke a sịkwa wee mee against Biafra imana ma ọ bụ na-ebitogheli aka ịmadụ ihe ị na-ekwu okwu ekwesịrị ịma ike ebe ịkwụ ịkwụsị ịpụta ife si na ebe ịkwụ ịkwụsị ike na-ekwusi ike ma ọ bụ ịgbaba n'ụlọ zoo oyi ikwesịrị ime ikwesịrị ịdị na-ebitogheli aka na-akọtogheli ọnụ news na-ebu nke Myanmar gbagbagbagba every now and then gbagbagbagba maka onwere ihe a na-elite ebe ahụ fa achọzie ka faje si na fa ga-apụ na EU enyefa referendum ndị Scotland si na fa ga-apụ enyefa ndị Catalonia si na a ga-apụ enyefa ka nke anyị sizi gaa dị iche a sị na anyị chọrọ referendum unu makwa na unu achọrọ agha ndị niile na-asị tọgheli ọnụ unu ada-apụta mgbe ahụ a na-asị referendum ka unu si na unu chọrọ referendum ka enye unu referendum now ọnụnọ gọọmenti abịago unu kwube si na a na-egbu ndị be anyị nọ na iwu ojii ya bụ fa nọ n'ebe ahụ na-egbu ụmụ nwanne fa na peaceful protest oyi ọ pụtara ebe ọ bụ na fa niile nọ ebe ahụ maka ana m eche nọ ndị ugwu ka ekpodetela anyị fa abịa na-egbusisi ụmụ nwanne anyị mgbe a na-eme peaceful protest na high school egwu na Mkpọ egwu n'Ọnịcha egwu na High Bridge egwu na Ansas egwu anyị si na Hausa Fulani ka ekpodetela anyị afọ talụfa mmiri na fa mara nwanne anyị na fa bụrụ nwanne ka ejiri anyị kpọle anything abịa kpedotela anyị ya ka fa gbube anyị gbube ụmụ nwanne anyị fa na-egbu kịtazi asị ndị gọọmenti ndị mmụọ binite n'ụlọ ọnwụ wee bọbọ ọbọ unu sizi anọ ụmụ nwanne anyị ka a na-egbu si egbuzine na 90% bụ onye dụkwana kia who cares I cares not ọ bụrụ ka a na-egbusi gbube maka otega aka eji asị sapụọ n'ọrụ polisi fa nọlụ oke fa na ebe ahụ a na-egbu nwanne fa mgbe a na-egbu na ensas na-egbu na protest ka enyere mme nya bụ fanwa na-egbu n'ụmụ nwanne fa ọkpụ ya na oyi o gosiri na fanwa na-egbu ụmụ nwanne fa ọbịa ga-egbu m gbuo n'onwe ya ọbịa ga-egbu m ọ na-abụzi ajọ ọgwụ ọ bụrụ na ajọ ọgwụ ka ọbịa ga-egbu m si wee bụzi ala ajọ ọgwụ nwanne gị a sị na ezigbo oyi karịrị ajọ nwanne si ka abụrụ ọ sị ka a ghara ibu ya gabala onwe ya anyị chọkwa n'ịma anyị achọrọ ịma chacha onwere ihe dịka ya ọ bụrụ fa ka a na-egbu onye chọkwa n'ịma who cares onye chọkwa n'ịma which means ọ fa na-egbu na ụmụ nwanne fa na protest oyi ọ pụtara ndị ma ka esi eme sentimenti agbachie ebulu okwu afụrụ a na-ebi obi bunye okwu atụgharịbịa mgbe niile pa na-eteki side na-achọ ka a kagbuo IPOB ihe niile kịta
ihe omini bụ nya bụ na ndị uwe ojii Igbo ahụ nọ n'ala Igbo bụ ndị Igbo solu na-egbuzi na ụmụ nwanne fa na EndSARS solu na-egbu ụmụ nwanne fa n'obi Igbo ọrụ ihe ọ pụtaziri ma ọ bụ si tụgharịbịa tụnebie tụghee enye ọfụma ọ ihe ọ pụtaziri ọ bụrụ na isokwa ekwu ụdị okwu dị ya mechipụkwa ọnụ gị jos gbakwala ọgwụ gị ṅụọ gbara ọgwụ gị ṅụọ ọfụma maka ọ bụrụ na ị gbara ọgwụ gị ṅụọ ndị mmụọ ga-akụgbu gị ọ ya akụgbu gị ndị niile egwutete ga-ebinyite bịa kụgbuo gị kụchie gị ọnụ ịda owi anyị na-egbu unu a na-akwa ekwu okwu mgbe ahụ ndị dụrụ onwe fa peaceful ọ ka esi eme ọsọ Biafrans chọba freedom n'ụwa ada egbu ndị ahụ ọ bụzialụ na fa dị peaceful maka na ha dị peaceful ka mgbakwa unu ọ bụrụ na unu dịrị peaceful ha onwe dị unu ga-enweta unu kwesịrị ichili akwa kee n'ume ozugbo kee n'ume maka na gọọmenti Nigeria like bandit like terrorist na-negotiate with them ha na-negotiate with them ọ bụrụ na esi ekretebụl mee ihe kpamkpamkpa onwe dị onye ga-atụfuru unu ọnụ ndị UN ọta ka ekpebe udo dị mma onwere onye si na udo adịrọ mma udo amaka a na-eji udo bido kpebe udo udo ekwere abịa ihe anwụzi na ị na-ekpe udo ihe anwụzi iwere isi gị tinye na ị na-ekpe udo itinye isi gị na a na-ekpe udo udo ahụ ọ ga-abịa mgbe ị nwụrụ anwụ mgbe ị nwụziri ahụ gị ịpụta kpee udo na ị ga-ekpe tie ya ka o kwere abịa itiri aja wunye na ya itiri aja wunye n'okwu ahụ tọnụọ ya mgbe ahụ ka middleman ga-abịa mgbe ahụ ka peace talk ga-abịa mgbe ahụ ka negotiation ọsọ unu na-eme peace ruo until the kingdom come nwere ka ọ bịa maka ndị ji anyị isi n'ala fana obefa jide mmadụ isi n'ala si na anyị ama mfe ụzọ na anyị ga-abịa na selfi efele na-efichelufu ụlọ na-alụ kia na-eji enete ndị agadi nwaanyị fa ndị nwukwu ya n'ọlụ na agadi nwoke na kia hom na-eche nche onye gụwacha isi ọbịa na-agbalụfu odibo mba anyị ajụgo unu mebie peace tielu uwe agwụ onwe dị onye ga-atụfuru unu ọnụ ma UN ma US ma onye ọbụla onwere oge elugo ugo ebego na mgbagbu ugo obego na mgbagbu ọ bụrụ na unu emeghiriri arụ onye ka m ji asị onye ọbụla sọpọtụ esena yes ọkwa egbutego mmadụ gbuo n'Enugu gbuo n'Ebonyi gbutete onye ma onye a ga-egbu echi egbulikotete mmadụ ka ji gbulikotete dị mkpa na nne nwaanyị chi ezinụlọ gbulikotete fa ka ji asịsị mechikwa ọnụ na ha chọọ peaceful na ndị gị na fa na-achọ okwu na ụka fa achọọ peace wee were mma na-egbuliko mmadụ ka abana na-egbuliko mmadụ ka ji dị mkpa na nne nwaanyị chi ezinụlọ egbulikotete enye ka ji unu osisi mebekwuye peaceful sitebie ude onye ọbụla kpefie onye abịala ya ndị achekwa enye n'ezi si gbulie enye ka ji ahụ si gbulie onye ahụ ka ji short ka ọ dụgodin